eziokwu ọkụ wedara anyị na maka anyị ji nọrọ ebe a anyị elecha n'afọ wee bata ọ kapụkwa oge nzukọ kpamkpam ka ị na-ege wee na-ekiri na ụlọọrụ anyị Solid FM kara aka na akara 100.9. anyị na-ekwu maka nchekwa obodo ka anyị ga-esi wee nchekwa adịla anyị ka anyị ga-esi wee benata ụmụ ọgbaghara na ndị ntọrị na ndị na-achụ ndị ụfọdụ ọ bụ imirikiti ndị ugbo n'ugbo ha ka esi hibegasịa nchekwa otu nchekwa maọbụ ndị nchekwa dị iche iche mkpụrụ ha na-amịtagasị na ka anyị ga-esi gbochie ntọrị na ajọ ụmụ ihe dị iche iche ọ ya ka anyị na-ekwu ugbu a anyị ga-agbapụ ekwentị ka gịwa nọ ebe ọ bụla ị nọ wee tinye ọnụ ma kwuo uche nke gị mana tupu anyị na-eme ya cheta na abụ m Chizzy Ane anyị wee ezipụ ozi ekele ugbu a fresh talk a nọrọ na ọ dị m ka ewe ozi ekele ọ chọrọ izipụ fresh talk ngwa ozigbo maka na oge adịrọ ofu nwata Igbo ada ndị Igbo ka anyị chọrọ izipụrụ ozi ekele ya bụ Chidimma nke Max Wansi ka anyị kenele ya na tata na ọ na-eme emume icheta ọmụmụ ya anyị wee sị na a ga-ekenere ya nụ ọ bụrụ na ọ na-asụ Igbo ya sụọ n'Igbo ọ naghị asụ Igbo ọ dị mma ebe ọ bụla ị nọ Chidimma Max Wan sị ka anyị kene gị maka tata ị na-eme emume icheta ọmụmụ gị ọ ga-adịrịrị gị na mma o wee bụrụ ya fresh talk ịfụnanụ ka nke ashida ọ dị mma jekiribe anyị na Kpakpando TV ebe a ka anyị nọ anyị gbapụgo ekwentị ugbu a ka ị wee tinye ọnụ n'okwu nchekwa ị nụrụ na ewere ihe dịka Eastern Security Network ndị Amoteku hibere nke ha anyị were ndị na-echekwa ọfịa na ịbata na obodo Enugu ha na-alụkwa ọrụ ha na-alụsi ike na-ekwu na anyị lebere na ogbe dị iche iche n'ala Naịjirịa na ọ bụ n'ala Igbo ka aka were udo were nchekwa tọrọ atọ kedụkwanụ maka ihe ị ga-agwa ndị na-anata gbasara ka ha ga-esi wee chekwa onwe ha wee nata n'udo ka nchekwa tọrọ atọ ga-esi dịrị anyị ugbu a na-eme emume dị iche iche ka afọ na-akwụ kwarapụ ị ga-ezita ma ọ bụ kpọọ n'akara ekwentị a ịkpọ ịgbarata ekwurekwu gị ya bụ na 08977110009 ma ọ bụ ịkpọ anyị na 09093311109 nwekwara ike ịkpọ na 07057010009 ya bụ na ị nwere ike itinye ọnụ na okwu ugbu a anyị na-ekwu maka nchekwa na nso a ka ị nụrụ dịka esikwu a na-akọ ya ọbụla akọ na ewego ihe dịka Eastern Security Network a na-asị na nke a na osoghị n'ụzọ iwu na aka ndị isi ọchịchị ala Igbo adịghịkwa ya na onye ọbụla chọrọ ime ihe kwesịrị ime ya n'ụzọ iwu hibere na ọ bụ ụzọ iwu kwadoro n'ala Igbo 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 cheta na ihe anyị na-asụ ogbu Igbo ọ maka ndị na-anaghị ata ka anyị na-eti kpọ anyị gbadata ekwurekwu akọrọ ọnụ gwa m afọ gị na ebe iche akpọ Chukwu Ebuka ekele gị ana m arịọ ndị ọchịchị ndị Igbo ndị si atụmatụ Nnamdi Kanu wepụtara obere atụmatụ usoro ozi Igbo ka ha na onwe ha anya ka n'ihi na anyị na-eche asịntị ndị South West wepụtara nke ha na ha ga-eme ngwa wepụtara ihe ga-enyere anyị aka wee chịkọnata anyị maka ihe anyị na-afụzi n'obodo a adịghị ọzọ mma ndị onye nwere nchekwa ma ọlị ma ndị na-alala ụla ma ndị mụ anya ma ndị nọ n'ugbo mana ihe mere akụ ji anyụ anyị mkpakọ
abụghị ihe ọzọ na-abụghị ndị anyị na-esi Awụsa na-eje ebe ọ bụla itinyere ha tọrọrọ atọrọzi ugbu egwu egwuregwu mebiri ibi ụdị ihe ahụ adịghị mma. Kedu ndụmọdụ gị nwanne? Kedu ndụmọdụ gị na gọvanọ anyị na ndị nkatapa anyị ka ha tinye aka enyekwa n'aka ka otu wee nye aka na nke gaburu aga wee proscribe ndị IPO. Ihe ọbụla a na-eme n'ụwa a Naijiria dị ekwesịrị inwe ebe mgbado ụkwụ. ngwa daalụ nwanne maka ka ndị ọzọ wee ike tinye ọnụ. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Ọ dị ma biko ịkpọ anyị maka dịka oge si adị anyị, oge adịkebeghị. Ịkpọ anyị ibeneta okwu gị bee ya nkenke ka ndị ọzọ wee tinye ọnụ ma akọ n'ọnụ ihe ndụmọdụ nke gị. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị ndị ka ị mere. Afa gị na-ebe ishi akpọ? Mba na ndị Igbo ka anyị na ya na-akpa. Ịchọọ ịkpọ n'ọnụ ka afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga-asụ Igbo yele eye maka na ọ bụ nzukọ ndị Igbo ka anyị nọ. Ebinyere anyị n'ọgịwa ka mara bekee. Ndị ọcha one nọ n'obodo ha na-asụ Igbo wee na-azakwa afọ Igbo. Ndị mba one nọ n'obodo ha. Nke akwa ihe a bụ ihe na-akpasu mmadụ iwe. Ị ga-anọ na ana nna gị na-aza afọ ị na-amarọ na-asụ jiri afa gị ịjụ nna gị akpọzie gị. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ekele gị nwanne, sụọla Igbo yele gwa ya afa gị na Igbo. Gaa n'iru maazị. Daalụ nwanne. Okwu a na-ekwuba n'okwu dị ezigbote mkpa nye Okeke ma Okafọ. Anyị wepụ ihe ndọrọ ndọrọ ọchịchị na nke ha manyeziri anyị aka. Ọ bụrụ na Okeke ga-eme ka obodo dị mma, si nabata Okeke ihe o mere ka ọ dị mma. Ọ bụrụ na Okafọ nwere ike ime ka obodo dị mma, si nabata na Okeke Okafọ tinyere ya aja n'ukwu ihe ọ chọrọ emekọ. Kedu ka anyị ga-esi benata mee ka nchekwa zuo oke, benata ndị ntọrị na ndị ọgba aghara ndị isi abụ okpu n'ala Naịjirịa? Abịa na Naịjirịa, okwu Naịjirịa karịkwara ofe onye anyị okwute onye Igbo nkịta, mana otu ọ dị dị ekwesịrị ka eme ya ka ọ bụrụ iwu onye ọbụla ejidere egbe onye agbụrụ ma onye ochi ma onye ama ma onye okwu mmadụ bụ onye anyị ebe obi otu anyị mana onye ọbụla ga-edere onwe ya onye aja tie. Ọ dị mma. Daalụ maka oge. Daalụ maka oge. Ọ bụrụ okwutigbo ugbo maka na iwu dị. Ọ bụgodoro iwu dị, ewere iwu ejide mmadụ tupu a na-amụ ya ikpe. Ewu usoro a na-eji a ga-eje n'ụlọ ikpe maka na ejide mmadụ ọ bụghị gị ga-ama ya ikpe ekere ọlụ eke. Ọ bụrụ na anyị metara onye ahụ chọọ n'iwu ji ihe onye ahụ mere wee taa ya ụta. Ọ bụ ya bụ usoro eji eme ya. Gwa m afa gị na-ebe isi akpọ. Mmụọ ekene m gị. Daalụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Igbo na-ekwu ndị ka o si ada. Ndị obe anyị mere ka epifụta na akwụkwọ mfụ enu. Chineke na-eme ike, anyị be anyị na-eme ike, anyị akpa ugo na anyị agba na-eme ike. Ọ bụ ihe m na-ekwu bụ ka ihe gbasara nchekwa akwa mmadụ ncha ka ọ dọrọ Chizzy anyị ọgbọkwu ofu ihe ka ọ dọrọ. Ọkwa ya bụ na efu ihe enwere ihe efu gị kwuo na-enwe ihe efu mmadụ agbaji na nkịtị dị ka a na-anatakwa kịta. Anyị kwesịkwa anyị ka ike nkwụcha maka na ya amaghị ụdị ndị na-anakwute anyị. Onye ọbụla ga-atinye ya na mmiri wee na-enyocha ihe na-eme. Onye fụ ihe na-eme ya ka ọrụ agbata obi ya ka ọ bụ na anyị na-ejikọta onwe anyị maka anyị na-ayọkwa na anyị be anyị ga-enyekwara anyị aka ụmụ ihe a na-akụzi. Ọ bụrụ na anyị hapụ omenala mewe omenala ọhịa mere ihe alụ adịghị na-akawanye njọ. Ekele m gị Chizzy. Daalụ Igbo. Chebekwa m mfụ obodo a nọ na onye mba echi. Ọ dị mma. Eche m na obodo ahụ kụrụ na ere na api. Ọ dị mma nwanne. Ka ọ dị echi. Daalụ. Ọ dị mma. Dịka oge Obiora ịnọ n'ihe ndị ụmụnna anyị kpọrọ kwuru. Kedu ka ị ga-esi wee pịachi ya? Kedu ozi ị ga-ezipụ mana ihe a niile anyị kwuru? Kedu ka ị ga-esi wee ka a ga-esi pịachi ya? Ozi m na-ezipụ mbụ